Hello, how are you? This is Linda, the nurse. I am back here again to bring to you health lessons. If you are just joining my channel for the first time, my name is Linda and I'm a healthcare professional and I try to bring health lessons to you at least once every week. And I usually conduct the lesson in Igbo language, and then at the end, I will summarize in English. And sometimes I will also conduct it in English, and then at the end, I'll summarize in Igbo. Igbo is a tribe in Nigeria. Nigeria is in West Africa. I also try to teach you a word or two in Igbo. So you never know, if you meet someone in Igbo, you can communicate with them, at least a little bit. And I try to find a Bible verse and also a song for you. So don't go anywhere, stay put. So today's lesson is going to be about what some people call pot belly or beer belly, or beer stomach, whatever you want to call it. I know stomach is inside, but usually people just say stomach, so whatever you want to call it. So beer belly, pot belly, all of that. That's the topic of today. All right. So let me start in English language. So what do we see when we see someone and we say they have pot belly? Well, that's when their abdomen is big, right? So when fat accumulates right there, when fat accumulates in the abdominal area, okay, we say that the person has pot belly. And sometimes it can be really, really big. And just looking at the person, you can tell that they are uncomfortable. You see some people, especially men, and they look like they are pregnant. Okay, so that's what I'm talking about today. All right. So, and there are different reasons. It's not just beer, even though we say pot belly or beer belly and all that, and in Igbo are beer, but that's not the main, all the reasons. But beer is one of them because beer has a lot of calories, right? And when we combine that with other alcoholic drinks, or large quantity of foods like high calorie food, so then that becomes a problem. The person accumulates fat in their abdominal area. Why does that happen? Well, first, when we eat food, the liver will burn the liver helps to burn fat. But when we drink, especially drinks with alcohol, then since alcohol is regarded as actually a poison, the liver will then see that there's a priority to detoxify, or burn that alcohol instead of the food, instead of the fat. So then we tend to accumulate fat in the abdominal area. Drinking too much beer or alcohol, okay, and remember that alcohol stimulates appetite, so then you tend to eat more. Eating unhealthy food, people tend to have drinks, especially beer and other alcoholic drinks. People tend to, mix it up, with large quantity of food, sometimes during parties, or just sometimes people finish work in the evening, they are in a bar eating and drinking. So you tend to overeat when you are eating like that and drinking like that. And if you do that so frequently, multiple times a week, so that may happen. Lack of physical activity, it may just be maybe the nature of your work. Maybe you sit down a lot, at the office, so that could contribute to that. People tend to also, associate drinking alcohol or beer with, let's say in the Western countries, we may call them junk food, chips, all those things. I know some places, especially in the rural areas, in the villages, people may still eat healthy food with it, but they tend to eat a whole lot more. All right. So, and then when we age, metabolism slows down too. And then another one is what is called, when people have a lot of stress in them, stress increases cortisol. And cortisol is what we know as a stress hormone, and then the cortisol will increase belly fat. Okay, so that's just what happens. Okay, so and these things, when that
keep happening, and then the abdomen or the abdominal area keeps accumulating fat and fat and fat. It may lead to heart disease, it may lead to hypertension, it may lead to diabetes, it may lead to also liver diseases or liver disease. Okay, so what can you do to help with this? Well, I like to teach prevention. All right, so if you do not drink alcohol, do not start. But if you do, please in moderation. So things that you can do is like reversal, slowing down, limit alcoholic intake or limit drinking beer. Eat healthy foods, okay? Try to eat a little bit healthier than you used to. Try to exercise regularly. You don't have to go to the gym to exercise. Just taking a walk around where you live, doing your gardening, even dancing. I always talk about dancing. I love to dance. So putting in the music and dancing, that's part of exercise. Now, reducing a lot of sugar and fat intake, that will help too, okay? And then eating like a smaller portion. Getting enough rest and enough sleep is not easy in this time, man. It's not easy in this era that we are in, but try as much as possible. Adults supposed to get at least 7 to 9 hours of sleep. 9 hours, I don't know about that, but at least 7 hours, will be okay. Or 8 hours. Some people get 8. You have to really know your body. You have to know yourself. But try to get as much rest and sleep as possible. If you have pot belly and you have done all these things that I mentioned and the pot belly is still there, you need to go and see a doctor. They may have to run some tests, because remember, if you drink a lot of alcohol and all that, it may affect your liver. So let the doctor run some tests, like ALT, AST, those are like liver markers to make sure that your liver is okay. All right. So I'm going to kind of summarize this in Igbo now. So, okay, I don't want it to be too long. Okay, ndewo. So ihe m chọrọ ịgbata ụkwụ na ya taa bụ ihe aha a na-akpọ afọ biya. Okay, so ọkwanụ mgbe a bịara bịa nwee fat abịa mee accumulate mbụnụ bịa jupụta n'afọ mmadụ. Okay, olekwana ihe na-emechi ihe ndị a ji eme. Okay, ọ bụrụ na iri nri mgbe ụfọdụ anyị ihe dị oke ụtọ maọbụ ihe oke nri, maọkwa na ọ bụrụ na anyị na-aṅụ oke mmanya, ụfọdụ a na-aṅụ oke biya, ọ ya mere eji akpa afọ biya. Ọ bụkwanụ sọsọ biya, ọ bụrụ na ị na-aṅụ biya na-aṅụkwa alcohol na-erikwa oke nri, ghọtala, den ihe ndị ahụ nwere ike ime afọ mmadụ abịa buo ibu. Ihe ejikwa na-akpọkarị biya aha bụ na biya o nwere lot of calorie, and alcohol na-eme agụsikwu mmadụ ike. So so alcohol stimulates appetite too. Okay, so ọ ga-eme agụsikwuo mmadụ ike. Ọ bụrụ na ị na-anọkarị ofu ebe, ọ nwere ike bụrụ ụdị ọrụ ị na-arụ mere ya. Okay, so ọ ga-eme onye ahụ abịa fat abịa jupụta ebe ahụ. Then ọ bụrụ na ị ṅụọ mmanya ahụ anyị hụtara mmanya asị ihe adịghị mma. Ọ bụrụ na Igbo akpọ ya poison, akpọ ya nsị n'Igbo. So ahụ anyị hụtara alcohol n'ọwụ nsị nye ahụ anyị. So ọ bụrụ ịṅụọ ya, okay, ihe ahụ a na-akpọ liver ga-ahapụzi ibon fat o kwesịrị ibon, gazie fight wazie ka o remove alcohol ahụ onye ahụ ṅụkọtara. So ọ bụ na ị na-eri nri adịchaghị mma, ị ga-echenji ya, bido na-eri tupu nri dị mma n'ahụ, mkpụrụ osisi na ahịhịa nri na ụmụ nri nnọọ Chineke kere eke. Okay, ihe ọzọ bụ emetawakwa dimkpa mgbe ụfọdụ o nwere ike imekwa ịmana metabolism, ihe aha na-akpọ metabolism abịa slow ya, otu ahụ gị si abụọ gasị nri ya na ọdat ya abịazie dị ka ọ na-arụsi m ọrụ ike otu o kwesịrị. Then o nwere ihe ndị bekee na-akpọ cortisol bụkwanụ mgbe mmadụ nwere ihe na-akpọ stress, ịmananụ stress, oke ihe nchegbu nọ na-eme mmadụ, oke ihe nchegbu na-eme ahụ gị ewepụtasịa ihe ahụ a na-akpọ cortisol hormone, ya wepụta cortisol ahụ na-emekwa afọ mmadụ ebu ibu. So ihe ị ga-eme bụ iji si ike hụ na ị na-eri ezigbo nri, bilatata. Ọ bụ na ị na-aṅụ oke mmanya, bilatatụ mmanya. Okay, na-emegharị ahụ nke ọma. Ọ bụ na ị laikiri ịgba egwu, gbaa egwu. Ọ bụ na ị laikiri ime ihe ubi, mee ihe ubi. Ihe ọbụla ị ga-eme, ma mgbe ụfọdụ asụ garden, ihe ọbụla ị ga-eme ka ọ bụ na ị na-emegharị na ụmụ ndị na-anọ n'ọfịs, ya bụ na ha na-anọ ọdụ ofu ebe, ịnọtụ bilite gagharịtụ. Ọ bụ na ị na-ebe nwee ụlọ elu, gaa ịgbadaga agbata, ụtakwa ịgbadaga agbata, ọ na-enyekwa aka ụmụ ihe ndị a nke ịhụ na ị na-emegharị ahụ. Because ma o nwee ihe ị mere,
afọ aha na-ebu mgbe ụfọdụ ga ahụ nwoke ya dịka ọ dị ime ọnwa 9 ọ dịghị mma. Ịghọtala? So ijisi ike metụcha ihe ndị a, na-ehikwa ụra, ihi ụra nakwa eyi aka izu ike. Asị mmadụ kwesịrị ihi ụra 7 hours ma ọ 9 hours. At least ọ bụgodiri 7, ị ga-ama onwe gị. Ịghọtala? Ọ bụgodiri awa 7 ka ihitatụrụ ụra, ọwụ ya. Ihe ndị a nwere ike ịkọsụ ọrịa obi, o nwere ike ịkọsụ ọbara mgbali elu, o nwere ike ịkọsụ ọrịa shuga, den o nwere ike ịkọsụ ọrịa liva. Ịghọtala? Ihe o ji dị oke mkpa. Ọ bụkwa na imechi ihe niile a mkpọrọ aha kwesịlata ịṅụ oke mmanya, na-emegharị ahụ, na-eri ezigbo nri, na-ewetuta ihe erila oke ihe nwe abụba ma ihe nwe oke shuga, na-ehitakwa ụra ọfụma. Imecha ihe ndị a niile, ọ bụkwara afọ ahụ ka bụ ibu, den ịnidiri ịgakwu na onye dibịa, ka onye dibịa bekee ka echekie mara ma liva gị ọ dịkwa oke. Ịghọtala? Ihe o ji bụ uru, o kwesịrị ka ị gaa ka echekie ya out. So ọ ya bụ ihe mmekọ n'ụbọchị taa. Biko onye ọbụla jisichi ike, jisi ike ka ọbụla ị nwere ike, ka ahụ na ahụ dị gị mma. Okay, so aṅụ na oke mmanya, welatatụ aka, eribigala nri oke. Okay, and erila ihe adịghị mma, jisi ike riwe ihe dị mma, then na-ezutatụkwa ike oke ị nwere ike. Ịma ihe anyị nọ n'ime ya ugbu, onye ọbụla dọgaba jisi ike na-ezutata ike, ma at least na-ehitata ụra otu ị kwesịrị. All right, so I will teach you Igbo now. Okay, so afọ, that's what belly or abdomen is called. Afọ in Igbo, I will spell it in English, AFO. In Igbo, afọ. Afọ. Okay, afọ. Now enwe ihe a na-akpọ n'Igbo gị means you, but in Igbo that's second person pronoun. So you're talking to the other person. Gị means you, but it's a singular first person pronoun. So afọ means belly or abdomen. Gị means you, that first person pronoun. So afọ gị, your abdomen or your belly. Okay, that's what that is. So I'll stop the Igbo teaching for here. I don't want to do too much. Okay, so afọ means belly or abdomen. The Bible verse for today is 1 Corinthians chapter 10 verse 31. It says, so whether you eat or drink or whatever you do, do all to the glory of God. All right. And the song for today, let's see which instrument. Let me see. Let's use this one. Okay. It says, I will give you glory. Lord, I will give you glory. Okay. All glory will belong to you. And I will use my voice to praise you. All my respect, all glory, all will be to you, Lord. All right. Let's sing it in Igbo. Aga m enye gị ekele Chineke. Aga m enye gị otuto onye na-abụ. Otuto m niile gawara gị onye nwe m. Ekele na nsọpụrụ dịrị aha gị. Aga m enye gị ekele Chineke. Aga m enye gị otuto site n'abụ. Otuto m niile gawara gị onye nwe m. Ekele na nsọpụrụ dịrị aha gị. Join me. Aga m enye gị ekele Chineke. Aga m enye gị otuto site n'abụ. Otuto m niile gawara gị onye nwe m. Ekele na nsọpụrụ dịrị aha gị. One more time. Aga m enye gị ekele Chineke. Aga m enye gị otuto site n'abụ. Otuto m niile gawara gị onye nwe m. Ekele na nsọpụrụ dịrị aha gị. All right. Lord, I thank you for today's lesson. I pray that you will help someone with this. Thank you, everlasting Father. In Jesus' name, amen. Okay, so I'm going to stop right here. So remember, we talked about pot belly. What causes pot belly? Okay, or beer belly. Drinking excessive beer or any alcohol, eating too much food, sedentary lifestyle, okay, sitting too long, not moving,
Okay, eating a lot of, food rich in fat and carbohydrates, like excessively, eating them excessively. Okay, not resting, not sleeping, no, those things. So if you can just reverse those things, try to do like sleep a little better, eat a little better, decrease the alcohol intake and beer consumption. And then we'll see what happens. Okay, I would like you to let me know. Okay, if no progress after the life, the lifestyle changes, nothing happened, then please go and see your healthcare provider. All right, they may want to run some labs and see what's going on. Okay, I will stop right here. Ndị ebe anyị, ọ ga-adịwo ugbu a. Okay, biko ka anyị jisichaa nnọọ ike na-eri ezigbo nri, bilata aka na-ịṅụ oke mmanya. Mgbe imechara ihe niile a, ma izu ike ma ihi ụra, oke ọbụla ị nwere ike imechakwa ya, afọ ahụ ka bụ ibu gasị na ihe a na onwe ihe dị wrong, biko gakwuru onye dibịa gị ka eleba ihe ahụ anya, mara ma a ga-emetụgasị ụfọdụ test, nyopụta, mara ma onwe ihe dị njọ a ga-eyi aka ka agwọ mgbe oge dị. Ngwanụ, ka emesịa. Remember to subscribe, like, and share. And I'll see you sometime next week. Don't miss it. All right. Bye-bye. Que